Aha, kwenu motu bubululu. Agwa tundigo. Aha, aha, kwenu yeligoba. Ah, yeligoba. Okwe webudike n'obodo. Obodo ajụrụ oyi. Kwenu ife ka nkụ. Ife ka nkụ nọ ya emo. Ife ka nkụ. Ife ka nkụ nọ ya emo. Ife ama ama. Ife ama ama nọ ya emo. Adododododo nwa m. Adododododo nwa m. Adukwude egbu udegbe. Udegbe na mbodo. Na-asụlụ egwu asụ dị mma na-ekwelu m ekwe ma nke melu ngụpụta kacha ụtọ. Gbawarụ m oji. Ya bụ ugwu siri ike rinne. Gbawarụ m oji. Mana ọ bụzi nke ka eji alị ya. Gbawarụ m oji. Mbekwu gara malụbido malụbido. Gbawarụ m oji. Asị na ọhara kata ka ọ na-agazi. Gbawarụ m oji. Onye ụwa enwe enyi ọma o. Gbawarụ m oji. Onye amụma ara dịle na na-amụrịa. Gbawarụ m oji. Ya na nkịta ọfịa bụ nwanne. Gbawarụ m oji. Anụ ufe bụ udene ka ọ na-azakwu. Gbawarụ m oji. Mana aja ara wa nkenu. Gbawarụ m oji. Ụzụ afịa igbu udene na ọbụkwọ ntụ. Gbawarụ m oji. Ịda mbabi na-agachi azụ. Gbawarụ m oji. Ọganiru arọ maka onye nkolopu obi. Gbawarụ m oji. Onye garabada bụ onye ruru abụọ. Gbawarụ m oji. Ezulezu ememe alụrụ alụ eme nchukwa. Gbawarụ m oji. O ji ọnụ egbu ọjị saa. Gbawarụ m oji. Akpachala ekwu ọ gafela ọdụdụ oke. Gbawarụ m oji. Ọfụrụ dike aka gị ife ọkalụ. Gbawarụ m oji. Onye umengwụ apụta ọkụkọ mkpụrụ akwụ. Gbawarụ m oji. Bụ onye ya si n'ogwu maka na doji. Gbawarụ m oji. Ebe ama n'ife afụ na ọchagharụkwa. Gbawarụ m O oji. jiri ọnụ lechaa o were ilesalụ. Gbawarụ m oji. Okwu na-efifie were abalị megharịkwa. Gbawarụ m oji. Ọnụ efu na-alụ nọ n'aja igwugwu. Gbawarụ m oji. Ma ikuku bịa ọtụnye ụlọ n'ogbo mmiri. Gbawarụ m oji. Ụchụgbakwọ ndụ ji egwu ji abalị agba. Gbawarụ m oji. Anasokwo ndụ oji egwu eti mmanwụ. Gbawarụ m oji. Mgbe mgbe ngana ngana. Gbawarụ m oji. Mgbugbe mgbugbe gbugbe gburu ọfịa. Gbawarụ m Mana oji. enwere ajọ mmụọ o ji isi anya ọkụ. Gbawarụ m oji. Azụ anụ ka o buru igu ntị echie. Gbawarụ m oji. Isi na-egbu ogidi ọwa nkụtara akpụ. Gbawarụ m oji. Chọọ nwoke na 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 nwoke du n'obi. Gbawarụ m oji. Ebunukwuru na nwoke na-eri n'ude. Gbawarụ m oji. Akakata akpọ ọkụrụ ka eji ama dike. Gbawarụ m oji. Ọdụ ka mkpụrụ medọ na ibele mmiri. Gbawarụ m oji. Ebili tụcha na arụ mkpu ma o zuru ike. Gbawarụ m oji. Ọkpọchi ntị ka ejiri kee. Gbawarụ m oji. Na ntachi obi ịnyịnya ibu ji aga n'ugwu. Gbawarụ m oji. Ụganida ka ọdabụrụ na ama abụba. Gbawarụ m oji. Nzokozu arụ mmiri ogugu jajalala. Gbawarụ m oji. Ọkụ na-agbụ itoolugo. Gbawarụ m oji. Ologbo ezi n'azụ. Gbawarụ m oji. Kama na ọ na-edebekwa iwu obodo. Gbawarụ m oji. Okwu na ụka ghara ịgakọ ife obu n'isi. Gbawarụ m oji. Agụ ọrụ n'ogbe gota na macha ọrụ. Gbawarụ m oji. Ore jere ife ọzọ sotu ife o ji bi ụwa. Gbawarụ m oji. Agụụ kata bunye ya ụwa niile. Gbawarụ m oji. Anya atọ nwa nduru na akpa akịdị. Gbawarụ m oji. Ajọ na-achụ ụlọ akara aka n'ezi. Gbawarụ m oji. Osi na nkwụ dapụ jebe n'ọjị kenu. Gbawarụ Osi m oji. nwegbu na ọgbakọrịcha anya bụ agụ ya egbu ya. Gbawarụ m oji. Ma ọrịa gbuo ozu ya na ya were naba. Gbawarụ m oji. Na ya ghọta ọ na-edo n'enu. Gbawarụ m oji. Atụ ife na njuju ara ajụta ife. Gbawarụ m oji. Ebe ama na-ara ekpu afọ ime aka. Gbawarụ m Asị oji. na-egbo kata ide ọkwapụ mgbo n'ụwa. Gbawarụ m oji. Ka apịachalụ ya ilo na ọya bara anyị. Bịachalụ ya ilo. Ebe o si bi ụwa dị enu. Bịachalụ Si ya ilo. egbozi na nwa ebunu ọsọ ka o ji arị ugwu. Chiekwe na ome nke abụla alịrị naba mmụọ ife dị iche du n'iru enwe na onogbo atụrụ dalụ onu n'ọwụ dị a na-akụgharịa ọkụkọ ji ihe ejikọ na akwa ọcha anụ ọfịa ya ba anụ ụlọ n'olu akwa ọkụkọ dọ na nkata ama nke nwoke na nwunye a na-ama ngwọrọ n'ụgbọ ama afọ ya mụ eze n'iru onyinye amala dị n'iche n'iche nye nwa ngwugwu onye ukwu bụrụ bịara gwuo na-eme agwọ ọgbata obi nye eke onye kara obi azaba ka ọnụ nwụọ na ndị ajụjụ a na-abịazie n'uju ewu nkodo na mbe ga-ebelu mba nnenu ọmụmatụ be mmekọ ọdụm egwu ojukwu ike mba nne egwu dịka ugwu agbụdugwu enyi tara gwụsịa legharị ibe anya n'iyi ama ha site n'iji ọkpa na okwu ọnụ na omume ọ bụrụgodo nwata ka ọ bụ ka alụsịara n'aka na abọ ka eji ebu ya ma akpọ na ya zi ebe o siri bịa teka esesepụ aka na-arụ dibụ na nabata ọbịarubeghị ikweleke n'ịmara onye na-etu gị afa gụwa ofe ka mara ọchị nkịta ebe na-alịrị akpọ n'obodo ikpe ike ọbụla ọjị ugo balụ na nkata ọjị ị na-eche gụwa oke afụrụ mụọ nkakwụ ụzụ na-erube igwe ọgba ofe kegarị ife ntị na-ata gwugo ya ezu dị ike mmiri dị omimi ji nwayọ elu n'igwe ụdọ ọrụ eji onye bịara ụwa nnukwu ozi ozi ọ bịara usi n'izu agbalụ na ọra mmụọ kantụ nnụ arọ ife ọ bịara ya emezu